Uwajami kekwani. Uwajami kekwani. United Dollars kwani. Uwajami kekwani. Nigeria kwani. Africa kwani. United Dollars kwani. Kwani. Republic of Nigeria. Long live Africa.
Mande kwe what the class of power. Way and Company Nigeria Limited. Onyema and Lebradam John Up John. Lebradam Boys Opinion. Eti Amonu. Lebradam Club and Group of Companies. Transport Nigeria Limited. Onyema Yamashi 1 year. The wonderful Ladi Bema.
His United Brothers International. Dem man. If you are the party. One way let the idea. Oh, my uncle. Oh, what we are going to know what I'm going to do. A group of food and let your hair. I do one day. I know when so.
ka ọdụm egwu chukwu onye ihe ọma na-adị mma ụwa dịkwara dịkwa o na-ekwu manija anyị wụ Martin Anyanwụ udo ga-adịrị gị ebe mkpesa anyị ga-ebi onye zaịdị ya bikpe ọ tịala nne m gbakwara gbasa onye hụ onye ugbo ya mmadụ ga-eme ụwa maka ihu ya megbukwere onye gara ihe nwanye ọnụ egwu zamanye onye ribe ya male onye gara ihe nwanye ọnụ egwu zamanye onye ribe ya male onye gara ihe nwanye ọnụ egwu zamanye onye ribe ya male onye gara ihe nwanye ọnụ egwu zamanye nselelu nwanne bụ mmadụ enye nwa onye kemọdọteme onye kwere uwe mmadụ enye nwa m ala nwere anya zadịbịabie agadịlabibe efu egbe amerịrị ale mmadụ enye nwa m chukwu ka dibi dọbịa n'ihe bụ mmadụ enye nwa ndụ onye ahụ osi ahụ bụrụ nkụ anyị ụchọ ndị ekele otuwadị onye n'ibe ya male onye gara ihe nwanye ọnụ egwu zamanye onye n'ibe ya male onye gara ihe nwanye ọnụ egwu zamanye onye n'ibe ya male onye gara ihe nwanye ọnụ egwu